ọnụ maka ugbo m. Ọnụ maka ugbo m. Anyị ejuli enwe onye ya edu m aka ya. Ọ ihe mere m ji ala. Ọ bụ na ọ wụghị ya, aga m esokwa ụnụ nọrọ. Mama, mgbe ọbụla ọrụ izu tupu ike. Ị na-ezu ike. Mgbe iji arụ ọrụ, mgbe ị na-eji arụ ọrụ, na-ebipụzina. Kwụsịtụ ihe na zụta ike. Oge na-arụ nke ọ na-akwụdo oge. Otu ka nna gị gara na maka ezuru ike. Mana mama ịma na nke kacha mkpa bụ isi gị. O nwere onye na-enye gị nsogbu n'ụlọ a. Ị na-eri nri, ana m enye gị ego. Ana m elete ọfụma. Ka ihe mere ị chọrọ ịla. Ma biko, nọdụ. Kekwana ihe ike dị ụtọ dị ebe a. Mmadụ ya ehi ụra. O teta ya aga azụ ụlọ. Ya asa ahụ ya erie nri. O richakwa ya ehie. O tetakwa ole ihe oyoyo. O mechakwa ya ehie. Ọ gwụla anụ. Kekwana ihe ọzọ dị na nwekwana ọrụ dị na ya. Nwere nọ na ya. Mana mama, okwu mana kịta nọ. Nsogbu arụ gị bụ ihe a na-elebara anya. So ihe kwesịrị ị na-eme kịta na bụ izu ike. Na ahụ gị chọrọ ezumike. Biko, ịma na ọsọ gị nwaka nwere. Biko kwewo, mama. Anụna m nne. Anụna m. Nne enweghị nsogbu. Nna, enwetara na onye ga na-enyere m aka n'akwa ugbo m. Nsogbu anọ. Aga m anọ. Nsogbu adị mama, aga m eleba ya anya. Ịnụgo? Bịa nne, ma orikwa nne. Mama erikwa nne. Alice. Please, the best. Aga m na nke Godson. Ị na-ahụ na nke Godson? Tupu m mechie ihe ọ sị m mee, ọ ga-aga narị ọnya ma ọsịzie m rara ebe a. So Alice, otu ihe a, ị maha na nwa agbọghọbịa ekwesịghị iburu onwe ya gaa na nwoke gara ahụ. Nwoke na-enwebeghị ihe o mere n'isi. Ọ sị m sie rie nri, tupu m sichaa nri, ọ ga-agago. Ntizie na ọ ga-aka ma na rara ebe ahụ ụtụtụ ma agbakazi. Egodo n'iji ikwu okwu. So ihe na-adị emeghị na ị ga na nke nwoke ọsịghị si rie nri, isicha nri, ọsịghị sụọrọ akwa. Ịsụcha akwa, emejikwa nke ọzọ. Dị megidesi ma mgbe chi jiri iji abata, ya na ebe ahụ, ị na-agwa m na ị na-aha na nke Godson. Ije bụ obi nwa ga-agba m ọkwa ya. Oke, ọ dị mma ị ga na nke Godson gaa na ha nsogbu adụ. So kezikwa isi ọzụzụ a na-enye gị ka ezipụta gị ezigbo mmadụ gaa lụọ di bi n'ụlọ nke kụziere ụmụ ị ga-amụ amụ. Ị gara nwoke gaa na nwoke na-enwebeghị ihe mere isi. Ọ gwabeghị gị na Godson abịazi n'ebe a. Asọ ọchịrị gị ebute mmadụ bịa lụọ gị. Ma papa ọ dị ka Godson ọ chọrọ ịlụ malụ. Ị nụrụ ihe ikwu? Ị nụrụ ihe ikwu bụ ọ dị ka. Ọ gwaghị na ọ dị ka ọ ga-alụ nke ọ n'iche na ọ dị ka. Alice. Alice ojikwa mmadụ igwekwuru ọgụgụ isi. Agwụgwọ nri ugbo ole ka ole. Agazi n'ụlọ Godson aga na anaghịzi n'ebe a. Ya nụrụ ihe m gwa gị ka ị ga-aga sie nri ga-asa akwa ma afe nna gị n'ọhịa. Afe nna gị nọ ebe ahụ ịsaghị ya asa enweghị onye siri nri. Nye ka sie nwoke ọzọ nri maka ihe na-achọ dị. Papa biko ewe n'iwe gbaghara m. Buru akwa asa ya asa. Masị, ezi ka isi wee gaa mbọsị azụ ọfụrụ egbutere. Ihe apụgodo onye ahụ. Ihe amụ na ya na ebe ahụ ọ na-akọrọkọrọ gị n'elu ọkọrọ gbadata. M na-eche ka o kwuo ihe ntị m chọrọ ịnụ. Ọ na ebe a na-akọ ihe na-ada ka aja. Na-akọ elu. Gịnị ka ị chọrọ bụ okwu? Ọ isi na-ajụ. Ị mara ihe ntị m chọrọ ịnụ. Ka anyị na-afụ m.
Wekwani ngwa nke ine agbo ka mmiri ọkụ. Ọ kanka nne di ya nji aka m je nwetara onwe m. Ị ma na nke ndị ekwu adịrọ dị m. Kedu nne di gị mere? Ị ma na ọ bụ na nwaanyị ekwube ka eweta ego eji esi nri n'ụlọ ma ego eji eme ihe ọbụla n'ụlọ enwe ego ọbụla ya eweta nwaanyị asụsụ ya bụ ekwucha agwụ n'ụlọ m. Ihe na-achọ ịkọwa na nne di gị bụzi ekwuchi ọgwụ n'ụlọ gị. Na ihe ọbụla chọrọ ime n'ụlọ gị nne di gị ekwu. Ọ dị egwu. Ta akakwa njọ. Ọkwa ihe ebe nji si achọkwa dị m ilu nwoke nne ya ka nọ ndụ. Achọ dị m ya achọ cha. Nwa meji ukwa ihe ahụ. Ọ bidokwa m ụtọ maka nne gọt na adịrọkwa ụnụ ahụ. Ọ dịbe ihe gala hụrụ gị lakpụkịsị. Ka bụ isi ụtụtụ. Ị ka na-achị batabe. Ị ga-emecha ọgọdọ eru nwa ebe oru ibe ya. Ike ndị ekwu adịrọ dị m. Nne di wu nne di ebe dum. Nke ka na-ekwu maka na ịba gị mgbe ị bara ụgbọ ebe ji gị nke o ji. Hapụ ya ama m ọfụma. Ọ dịrị akpa agwa ọjọọ. Okay. Inube maka ndị nne di ahụjụla m ntị. Ọkwinujuola. Mgbe m nọrọ m ga-amanye ka ọ na-amanye ya bụ nwaanyị. Agwa na akụkọ ya si ya ga-ebu ya. Yeah, anyway. August. Yes, sir. Gini kine beba. Akwa gabe se beba zo. Papa. Ta bichion. Ke ihe na chokwa na abia zo. Ito nsogbu. Ketu ihe na abia. Le anya Godson. Asịchị lụ nwa alụ. Ichi lụ bute mma bịa lụọ otu si alụ mmadụ. Ụbọchị ile gị bata ebe. Gịnị ka ị na-achọ iwe? Ntakịrị ugbu a gị si ebe ebe gị. Kunu mata ụmụ afọ ole ka oge wee ịmụta onye afọ ole ka oge wee ịmụta nwaanyị abalị ọbụla ọ na-amụ ụmụ gịnị ka unu na-amụ ọwa akwụkwọ ka unu na-amụ ozukwere gị n'ịchịlụ nwa m nwaanyị bụrụ mmanya bịa ebe a agwara ga besi n'ebe ọzọ agbara aka abịa ya ọ bịala sibebla ngwa anyị nwere ị ka n'ebe a isi aga na be mmadụ na-amụ ụmụ na afọ ole ka ọ na-ebi amụ nwa mmadụ gara na igbo ụmụ na ọhụrụ ụdị agwa nna gị na-agbaso obi m anabatara ya nke bụ ọchọ ka ịfụ m ka efe mere ka ihe ọ Godson, otu nna m si wee gwa okwu bụ ihe ziri ezi maka ọ bụrụ na ịbụ nna m ị ga-emekarị ka nna m si wee mee kemgbe afọ 3 mụ na gị ji wee mata ị tụpebeghị okwu ọnụ ka mara nke ị na-ememe ị na-asị m na ị ga-anụ m ị ga-anụ m nụkwana ya ịnụhụ ka ihe m ga-eme Alice agwago m aga m alụ gị ka ihe ọzọ mụ anọkwa na nwee ndidi n'onye na-ekwu ekwu ị na-eme eme ihe ma bụ na tupu m alaa taa ị ga-achọta ọla aka iji gosi na ị ga-anụ mgbanye m n'aka na bụ n'aka nna m wee were wetu obi mara na iso n'ihe a na-eme ị ga-agbakwa m ya bụ ọla aka taa o bebi ị ma ihe ga-eme mma agbanye gị ring ndị gị ga-edo gị anya ị na-anụ ihe m na-ekwu ring gị bụrụ ibu mara mma n'oke ọnụ medobi ama m na ejighị nke a na-arụ aka nka wee chịpụ ọchị
Papa. Papa, nekenanya. Na gas ni ko kwa mko bebe. Gas. Mama we ka iji we na achika am. O di achina. Ogotigo ge nje tinye obi na oganu. Fugonye emezigo. Adimma. Muto cheka am. Ka mo na karaoke. Ochekwa. Papudo dikwa. Gịnị na ihu ka iwu never nagasị mbute na Papa mani mi chọrọ ikwu ji si mbute oche. Ọ na-awụ onye si mbute oche iwe na-ewe. Ebe ihe m chọrọ ka mụ na ukwu. Achọrọ m ka iwe wee gị ma ọ bụ obi aṅụrị a iji bata ka ọ bụrụzi iwe ka ị na-ewe. Ara m ekwu na ịlụ di na nwaanyị adịghị. Na kama na nye m chọrọ ịma bụ ụdị nkwadebe gị na onwe gị mere na gịnị. Nkwadokwa? Papa nwere nkwado ọzọ m ga-akwado. O jugo m na nga-anụ ese nwunye ọzọ. Ọ magwụkwa nkwado maka ịlụ nwaanyị. Papa akwụkwọ na ụdị ajụ dị ihe nka. Ọ na-abụ nwoke chọrọ ịnụ nwa nwee nkwado dị chọọ ya kwado. Eme ahụ ọ dị mma, aga m agwa m. Dịka m soro ikwu, ịlụ nwaanyị bụ ihe ọma ka ọ na-enye obi ụtọ. Ma enweghị ihe ọzọ, Chineke nna gwara n'akwụkwọ nsọ na ọ dị mma na nwoke na nwaanyị ga-alụ dịka di na nwunye tupu ha bido mụta nwa. Mana tupu gị lụọ di ma tupu ịlụọ nwaanyị, enwe ụdị nkwado ị ga-eme. Enwe ụdị nkwado onye ahụ kwesịrị ime. Nkwadobe dịka ịjụ onwe gị ajụjụ dị anya, gidekwa na njikere. Maka na ịlụ di na nwaanyị abụkwa n'ebe a na-eme ọyị nwoke ma ọ dị nwaanyị ma ọ bụ ete mụ na gị si biri n'ụlọ. Ịlụ di na nwaanyị dị iche. Nke mbụ, ị ga-erube isi. Ị ga-ahụ di n'anya. Ihe ndị a bụ nnukwute ọrụ ibe ara ị ga na-ebu kwa ụbọchị. Ọ bụghị ka m gaa lee ka ọ dị ma m ga-emelikwa ma ọ nwee oge enwe isi ma ezepụ mba. Ịbanye na ịbanyere di gị na onwe ya ọ dịkwa na njikere ileta gị anya. Gịnị ka ọ na-arụ? Ego ole ka ọ na-enweta? Ọ na-arụ ọrụ bekee ka ọ bụ ọrụ ugbo ka ọ na-arụ? Ọ bụrụ na ọ na-arụ na-arụta ezigbo ego, ọ dịkwa na njikere iwepụta ego ahụ gị lekọta ya anya. Ọ bụ ma ilekọta m anya, ọ ga-elekọta m anya ọfụma. M wee negokwa n'anya afụ na ọ ga-enezi m anya. Ikpebigo n'obi gị na ọ ga-eleta gị anya ọgụ. Nsogbu anọ ha. Ada m azụ na ọ gakwa eleta gị anya ọgụ. Ada ya sị na wụ lezikwa leziekwa anya. Maka ị gaghị na-anụ na ọ dị asaa echere ya anya n'akpa. Ị ga-agụgharị ya ma o zukwara ezu. Gbuo nwa m. N'ebe ikpebigo ahụ m ka o si eme gị n'ahụ. Onye sị ha gara na-awụziela onye iro okwe. Ọ dị mma. Ọ ya ga-asị ka mụ na karịa ka ịtụrụ uche gị ruo ebe a. Ama m na ọ ga-ekwe uche gị agaghị eru ebe a ma ọ bụ na mmadụ sị gị na ya okwe. Ledo ya anya. Chebara ya echiche. Papa makwa mma. Ọ dị mma. Oja ka iji wee kwee nne m nkwa anyị ga-alụ. Ọ iji mgbe ha atọghị na ugbu a. Mana mgbe ahụ ahụ ndị agba ochie, ọrụ ndị agba ọhụrụ. Papa, daalụ. Ọ dị mma.
eziokwu obi adịghị mma. Obi adịghị mma. Kedu nke na-egodi m anya ụta m dị? Ụta ndị ọ na m etozuru etozu na nwa agbọghọ. Ọ na m amaghị mma nwaanyị. Gịnị nke wụ na onweghị ofu nwokorobịa m ga-asị onye eji aka chọrọ ịlụ. Ya nwekwa ka ọ jụ eziokwu, ọ nwekwa ka ọ jụ. Obi ụtọ na ntị. Negodi Alice na-akwado elu di. Mba nkwado ka ọ na-agba ego Alice mgba aka n'aka. Nke a ga-eme mba. Ka m ga-esi nọrọ Alice bụ ụzọ lụọ di maka gịnịzi? Ọ na Alice ka m mma, ka ọ na Alice ka m eto ogo, ka ọ na Alice ka m ama ndị mmadụ. Kedu nke Alice? Mba nọ ọ ga-ekwu omume o. Aka m ekwu Alice a ga-ekwu ụzọ ndị mba. Onye nwanyị ka ihe wee iwe gị ọ na Alice chọọ ibugo ụzọ alụzi ka ọ na Alice nke bụ nsogbu gị gwa m ka ọ abụọ onwe dị nke dị mma. Onwe dị gị nke dị mma o. Nke a jọ m n'iwe. Ị nwere ihe na-atọ gị ọchị? Ọ na mmadụ bụ edi na-atọ gị ọchị ka ọ gị nji? Maka gị na ọyị nwaanyị gwa mba nụ. O nwere ihe m na-eche. Ọ kwefu gọsị ha mma nara ya Alice. Ijikwa mma gosin nwa na ịchọ ịnapụ m ọfụ n'anya ma onwe ihe onwe for you. Ọ na ịkwesịrị ịjụ. Gosin? Ma ọ fọrọ m n'anya. Hapụrụ m okwu. Ịma na mmadụ afọ gị na ị ga-emete mmadụ ga-ejifu gị na ịma na kamgbe ya na Alice na-eme ya ha na-eme. Ndị ọsụsụ kpọpụrụ ha wepụ anya n'ebe a maka na uche m adịghị ya mgba mana ugbu a uche m dị ya. M ga-emete na ya ga-eji hụ m n'anya. Gbam. Gbaga anyị. M ga-arụbanye onwe m kụpụ Alice. Ama m na-echefukwa okwu gị. Isi na ya anụ onye nne ya dị ndụ. Ada m echefukwa okwu mmadụ. Echefukwana. Ma gosi. Ọ kwụrụ n'ala gbaga okwu ya nọ n'ala jimjim. Onwebekwa. Onye n'ụbọchị a Alice na-agwa anyị na nne gosi bụ ezigbo mmadụ. Ụtọ ọrụ ezigbo mmadụ nwa abanyekwa ya imekwa ka ezigbo mmadụ. Anyị emekọba ihe ezigbo mmadụ ndị ezigbo mmadụ. Rụgide rụbanye onwe ma o kwuzie ya nwa. Nwanyị ọma, ịmakazi ọrụ dị gị mma ahụ. Ke maka ọyị nwa ya? Alice na-arụ dị ya mma. Ama m na ịma na agbanyego m ya ring n'aka. Aga m alụ ya. Ọ gwara m ihe nke ọmaka obi dị m nnọọ ụtọ. Nne abụọ na-akwado ịgba akwụkwọ. Chai. Lekwa mma. Tupu m chụpụ ife anyị biri ime ha, ka ị na-ejiri kpọpụta onwe ya? Ọwụ na o nwee ihe ọjọọ meenụ mana o nwee ihe nsị ka m kọwatara gị. Ịma na ọ eziokwu na gị na Alice na anyị mana anyị niile dịkwa ka enyi, edịkwa ka nwanne m nwoke. Aga m ahụ ihe ọjọọ na-achọ ime gị ma agbachi nkịtị. Ana m achọkwa m ịgwa gị na Alice bụ onye ọjọọ mba. Ọ bụrụ na Alice bụ onye ọjọọ mana ka m jụgo di gị. Ịma ihe niile gbasara Alice? Ama m Alice. Ahụ m ya n'anya. Gwago gị maka ezinụlọ ya? Ọ kọwara mgbe ụfọdụ ajụghị m ya onwe ya. Ọ gwara gị ole ha dịbụ ole nna ha mụrụ? Ọ gwara m na ha dị anọ mana ọfọ sọ ya. Amanụ m biko aghọghịtakwala m. Ihe m na-achọ ịkọwara gị bụ na kweghọ nna Alice ụmụ ihe nna Alice metara n'obodo ha mere agbara obodo ha ji bịa na-akụgbuchi ha ofu nke togide rute afọ ole na ole kpam etigbuo ya.
itigbola mmadụ atọ n'afọ Alice. Ọkwa mana gị na Alice n'ụma. Nwa abụọ nọ na-ahụ ofu. Ọbara unu abụọ ahụ n'ofu. Ihe ọbụla mekọtara Alice ugbu a ga-emekọta gị. Ka m gwakwa gị, n'oge na-adịghị anya Alice na-anwụ. Alice nwụọ, onye ọzọ ga-esochi ya anwụzigo. Ọkwa ihe mere ji na-agwa gị elu ma ọkwa na onwe ihe ọzọ. Achọ m ka enwuchu ọnwụ. Ọ ga-adị mma na m mụchara ihe idota ma gbachi nkịtị ka enwuchu ọnwụ. Anyị mba na anyị na-aga adịka. Mana ihe niile na-agwa m doro gị anya. Ị na-agwa m eziokwu. Ma ọ bụ eziokwu? Aga m anụ ka nọpụtara abịa akọwa ihe m na-amaghị. Ama m ihe m na-ekwu. Ịma na mụ na Alice adịka. Onweghị ihe gbasara ezinụlọ ha m na-amaghị. Ọ wụrụ iche na m na-atụ asị jụọ ọnụ enyi nwaanyị Linda. Linda ga-akọwachara gị niile otu o si mee. Alice, ọ gịnị? Gotsi. Gịnị mere Gotsi? Papa, Gotsi si mama nọzikwa m ọzọ. Mụtegokwa nwaanyị ọzọ chọrọ ịnụ. Onye ka ị na-ebere akwa? Ọsịkwa na ime gị na o ji gaa alụzikwa? Mama. Asị, Gotsi emejurugo. Ọ na nweta onye ọjọọ, o mejuru ike agwụgwọ. Ka nna gwa nwoke, a gwara gị agwa. Si na ekweghị nkwa ọlụlụ bụrụ onwe ya tụnye. Ihe ahụ ihe ha ji ego azụ. Gị ibonye onye ahụ na-emefuru ego. Ihe rijuru ya sị ya ọ dị erizikwa, onye ọ meziri ugbu a. A gwara gị agwa sị hapụ Gotsi. Papa, ọ dịkwa n'ịmma. Ọ bụ ya were ọla nye m gbara nọ ya. Hapụ onye ahụ ịgba n'aka ọmụhụ n'anya gwa gwara gị agwa mgbe asị na Gotsi na-ahụ ọnyị n'anya. Ndị so na amụ ọnwụ na otu afọ abụọ aka ọ nọ ka na amụ ọnwụ ka m gwada. Onye Chukwu debere gịnị na-alụ ndị na nwaanyị ụbọchị ọ ga-adị ka efu. Otu ntabi anya ọ lụọla nwaanyị pụọ lababịa. Na nke gị na Gotsi na-eme ka ahụ wuo akụrụ abalaga. Ịghọtago? Chukwu emekwa ebere ọ sọ ọ da emezikwa. Hapụ ya ka ọ ga-egozi n'akwa na anyị ụlọ ga-adị uru. Ogolo eke wuli n'ime iji ebe aka ma azụ akwa gị chọrọ.
Mama ndio. Oh, imekakwa. Ile bukwa nke ekpo bia. Mama, oh, enyi m nwanyị, Nancy, Mam. Mama ndio. Oh, imeka. Ọfụma, ndị be kwa m. Ka mba ni. Mama ga-amaka kwa o. Aga no ni. Bịa na bịa oge. Mba ada ba. Ba je nọ na o. Onye bụkwa nwa nke kwatara. Mmonya wo Nancy, ọ bago. Ka ekwana ihe mee ya Alice. Mma, mụ na Alice ana alụzi. Chineke mee. Maka gịnị kwanụ? Achọpụtara na ọnwụ nke nọ n'ebe ha. Mama, ị chọrọ ka m nwụọ? Alice abụrụ ibu n'ebe ha. Ma ọ na ọsọ Alice fọrọ. Ọ bụla ọgwọ ya ne. Chike na-azọ na Alice fọrọ. Chineke m. Hey. Oge ikwu m etu a ka ekwana ihe mmadụ ya ne. Ngwa m. O si na nke a bụ na nsị. Nsogbu ada. Ngwa ka anyị bazie n'ime ụlọ. Mama. Kedu bụ ihe anyị na-agwa m na fon no? Ị na-achị sọ ọchọchị, wedi ihe nwetara ị na-ekwu sọsọ amụ ka na-anụ na fon. Ka ebu ya. Ọkwa nne gosi no. Ime nne gosi. Ịma na gosi kom je na bịa. Mgbe ebe ahụ fụ nne ya. Hey, ozugbo fụ obido nwa nke a makazikwa. Hey, nne makazikwa na-emeziri ya asọ nwa. Ọ na-emenụ m ezigbo mmadụ ka nwaanyị azụ mana azụ. Megide ha ji afa ime. Ịbụkwa ya arụ m na-eme, ị na-egwugwa m toro gị na-agbata isi. Ọ nke tọwara m ntị. Gịnị? Na-eti ego agbamakwụkwọ mụ na gosi. N'izu ụka mbụ n'ọnwa ọzọ. Nne ka Obiọma atọgbugokwa m. Nke m na onye na feba ga-abụzi n'oge na-adịghị anyị ga-abụzi Oriakụ Gosi. Ọ dịzị ka ọmụnwazi. Gụnwa n'oge ebe a na-afọ. Ndụ ndị a chọdị icheta ya biko. Nne ka atọgbu m. Ọtọbi atọgbugokwa m. Alice kwan, ka ihe ndị na-ya agadi n'ihe a. Onye wa Alice? Alice gịnị dị? Biko chema n'ihe, ọ mụ na Alice so bịa Lagos. Mụ na Oshofu obodo ka mụ na Oshofu afọ. Mụ na ya chigodi, abịara m Lagos ibi ile anya. Nna abịakwa m Lagos igwu ugwu ebe a. A na-ekwu okwu ilu dị n'anya na-ekwu okwu Alice. Ọ bụrụ bridge ka ị mere ebe na Lagos. Ịrịbadị. Nwanne m nwaanyị a, Hai! Nke bụ ịma ka obi satọrọ ebe a. Ọ dịzịkwa ka ọmụnwa na-eme dị tii, fụrụ ọfụka ntị ha hazisi efe. Nchetakwa mgbe m mere ihe nwanne. Gụwanụ n'ebe ahụ afọ ole ugbu a. Hapụ ya. Ihe gwazie gị ka esi n'aka ya ma. Biko, gwa m n'oge. Ka m ike kpata onwe m ọsọ. Ọ ga-abata. Iwe adị na ọ ga-abata.
Ọ sị na ịbatara na buchiri ọ ga-ahapụta n'ụlọ. Ọnụ ya ọgwa mbịa ụgbọ na ọ nọ n'ụlọ. Nsogbu adịghị. Ga-ahapụta. Ka m chiri. Ee, mama, ife anyị butere gị. Ọmụnwa. A sị m ọ ga-adị mma ka mbịa ha mgbara aka. Ajụjụ ya okwu. Ime ka nnọọ. Onye. Wala dọta m ha o. Ime ka nnọọ. Ọmụmụ ga-amaka fa ọgụ. Nke a ịcha gị nnọọ. Batana. No. Anakwa m nke ọma. Elela m mana chere godu nna. Ka ịkwanụ ka isi wee nọtekwa n'aka etu a. Ebe ma na ihe enwe onye ọbịa. Ọ kakwa na-echekwa ọ na-eche gị. Anyị mere na wachọrọ chịkọ ọnụ ụbọchị. Ọ na ebe m na-ehi. Isi ya gaa ebe ị na-ehi, ọ jụrụ ajụ. Si na ya ebe m na-ehi ka ya gaa. Maka gịnịzi? Amakwa m oge gịnị ahụ na-ekwu. Nsogbu adịghị maka mbịa. Ngwa, ka m gaa. N'ebe ọ na-ehi. Mama chọọ m ịga ebe ahụ na-ehi. Ebukwara m n'obi na ebe a rute oge awa. Obi m niile bụ mbata fụcha ya n'ọkụ ozugbo. Nke ịbịakọba banye ebe ọ na-ehi. Achọọ m ịra ya ebe ahụ. Ịma na ọlụbeghị m ma alụ ka ọ dị m. Ama m. Ezigbo ada, ezigbo nwa. Gịnị akpacha? Ịbịaza na rum. Adoma. Nne, nwaanyị ahụ bịara ebe a ụnyaahụ onye ka ọ bụ? Onye ka ọ bụ? Eze nwaanyị bịara ebe a onye ka ọ bụ? Ọ nwunye nwanne gị nwoke si na ọ chọrọ ịlụ. Ahịa wụ na nsị. Ọ gwara m ga-agwa n'ọtụ na asị ka ọbụla ga-alụ. Mama, nwaanyị ahụ bịara ebe a ụnyaahụ obi m anabatakwa ya. Obi m anabata ya. Were anyị alụkwa ya. Ọ ya alụ Aunty Alice. Gịnị mezikwere na ya? Ịjụkwa n'ụka ntụ onye. Nwanne gị nwoke si na ya da-alụzi Alice. N'ozi na nsị ka ọ chọrọ ịlụ. Anyị ga-akwado n'ụmụ nwanne ụmụ nwoke. Ọkwa ya, anyị akwado ya. Nke ahụ jesiri mkpa ihe eji achụ ọ na-abatakwa n'ụlọ a. Ọ na-elake mgbe alaike na Alice. Oge ịhụ nwanne gị nwoke ịkọsala ya. Ifuru ana nwanne gị nwoke ikpesala ya. Ịnụgo ana ha na-agwa gị ihe nwanne gị nwoke chọrọ ọbịa ka anyị achọ ụka agwụla. Onye ahụ ya abata ebe ahụ nye okeri ọnwụ. Ama m n'eke agwụla gị. Gidigidi gadagodo nya agbamakwụkwọ nya ọ dị egwu.
Ezumike bụ onye agịrị na ọdịkwa obere ife. Jehova bụ na eze ekwu eme mana ihe meziri na enwezi m ike ịpụtara ya ama m ihe na-emegacha ekele m Chukwu na ihe niile gara ọfụma. Adanne a sị m nka ngwanụ na ego ahụ niile gị na nwa m nwoke abọrọ n'ebu m na-agba egwu n'ọnwa nwere. Mama, aghọtakwa m ihe na-ekwu. Ana m agwa gị sị ọdịnala ebe anyị na ego niile abọrọ gị na nwa m nwoke nọ mama ya nwere ya nwa nwere ya ego. Mama, omenala nke anyị nwa bụ ego niile abọrọ ụbọchị agbamakwụkwọ na ihe niile nwetara ụbọchị ahụ ọnwa anyị gbara akwụkwọ nwere. Ihe a niile si n'ọnụ repụta. Mama, ọ ka ọ dị. Etu aka esi eme n'ọdịnala nke ụmụ. Mba na ọ bụrụ na etu esi eme na nke anyị mbanụ ọmụ a nwenye ego ọ emechazie ebupụta ya nye m. Mama mụnwa sị na omenala nke anyị nwa ego ahụ agbọrọ ụbọchị ahụ m gbara akwụkwọ na ihe niile nwetara ụbọchị ahụ mụnwa nwe ya nke ha bụzi omenala mmụọze nke gị nwa. Eziokwu ya nne ekwekwana ka ndị ichie ebe anyị ka anụ ihe na-ekwukwa bụkwa arụ ada emekwa eme n'obodo anyị ma Chineke ada emekwa eme ọkwa arụ nsọpụrụ adịghị ya. Mama nke wu ndị ichie bụ unu ndị ichie bụ anyị nwakwara omenala ọkwa omenala nke anyị maka mụ na-edozikwa ya. Biko akpọtụkwara ndị ụtụtụ apụta n'ụtụ ka pụtara ka m bịa kelee gị ọnwụ ihe aka m ga na-ahụ nke gbanọ dịka nsogbu ihe. Mama biko ejikwana aka eso ụmụ ka m pụtara ụtụ ka m bịa kelee gị ememe ihe ọjọọ uru ihe nwute bịa nye gị mma biko ka chọkwa m ụdị egwuregwu nke gbanọ dị ihe achọ m biko esokwala m iwe nke m ji oge mapụta n'ụtụtụ ịchọọ ya agwa ya niile ọ kpụpụrụ ya ọ bata n'anụ ọ gọziwa na agwa ya ihe ụfọdụ na-eme emecha nnọọ na-evuru ego ahụ na-abịa vunye m nwa m batara na ngwe ya n'ọgwa ọdịnala ihe a na-eme arụ ọ na-arị ego ahụ ọkwa arụ a na-asọkwa ya na nsọ ụnụ makwa. ọ bụ nna m ka nna m kpachara ihe nwekwala ụbọchị ọzọ m ga-emekọta kpọọ unu okwu kpọkarị n'otu ugbo tupu na aza m ịkwara ịdị na shiri ihe nka chekwa gị ntị ọ bụrụ na steeti aga n'ihu achọ m ihu onye n'ime unu si ebe a pụọ unu emechabeghị ihe unu kwesịrị ime n'ụlọ Joy gụ anwa ịza ime ụlọ niile ịzacha asacha efe niile ifiche niile na efiche eficha chọkwa m ihu ebe enwere ahụ dọst onyi gụnwa ga-aza kọmpaụnd a zaa ya gba gburugburu fichacha ebe niile a achọ m isi n'ime ụlọ pụta ụkwụ m emetụ aja mmiri ekwu ọ na-atọ gị ọchị. So tupu m gaa ọrụ n'ọkụtụ ime ekilite zaa kọmpaụnd hisacha ya hisa efere mee nke ọzọ nke gịnị kwana asịkwa m n'egwu odubo ka m gwakwa gị ajụ ụmụ gị na ị ga-eme ana m agwa gị ihe m si na ị ga-eme ị nụrụ tụ ụmụ chicha onwe unu ọchị na-aba n'ime ụlọ ya bido ọrụ cheregodo m ajụ gị ị na-akọwa na m ga-emecha ihe ndị a ka m na nwanne m ga-emecha ihe ndị a ma na-aga ọrụ ya wụrụ gị na nshi wụrụ gị ịwa anya wụrụ gị ito agbọghọ wụrụ gị egwuregwu wụrụ gị ihe ọ bụla ọ wụrụ gị
izuzu chicho onwe gị na chonwe gị jucho onwe gị na chonwe gị ga-eba n'ime ụlọ ga mee m si gị mee Bịaba, onye ka ya pụrụ efere ahụ jiri nna chịkọta? Agala m late, biko mbata mmasị ya. Oge adịghịzi. Ị ga-eji ọrụ, inwezi oge adị. Onwe odubidu sa n'ụlọ agasara gị efere. Mana agwagonu m gị. Oge adịghị mbata m saa ya. Tinye m nwayọ. Mana agwagonu m gị. Ọmaka efere nwa nke iji adụ m. Kpachakwa anya gị. Bịa, ọmụ aka na gbufe. Onwe na-eme gị n'ishi. Ị mara m aka ntị. Ọmụ ka ị mara aka ntị. Aka bụ alụta gị alụta. Saa anya gị. Onye mụ aka ị mara aka ntị. Mụ aka ị mara aka ntị. Aka m gị. Oge iji apụ n'ụlọ eruola. Wee hụrụ niile m ga-emechi ụlọ ihe. Anyị tara ya mama aka ntị. Nsogbu adịghị. Baby, ogini. Ọ bụrụ na agụọ eji chụjọ n'ụlọ chọọ iji jụrụ amụwapụ m ntị naanị maka ntị agha sefuro ji rie nri o kwesịrị ise efuro ji efo ya ọ gawara ya were ụdị aka ntị a were manwụ. Mana ahụrụ m na ị mara ya aka ntị. Ị gaghị mara ya aka ntị. Ị na-achọ ikwu ugbu a n'ọmụ a chọrọ okwu. Ụmụazị na nsị agha sefuro ji rie ya ụmụazị. Ọ dị aka ntị mara ma ụdụ aka ntị ụmụazị. Baby. Ozugbo, biko ebezina. Ama m ihe m ga-eme, baby. Ije ụlọ na nwatakịrị ga-ama m ụdị aka ntị ma naanị maka nsị asa efere. Emere m ihe ọjọọ. Isi na-awa metụgodu maka ebe ma na-ekpecha ọkụ n'elu n'ebe ọ mara bịara ekpecha ọkụ. Baby, ị ga-ata shawa? Ma ata shawa ma. Ihe chọrọ? Ihe m chọrọ. Gwanụ mmadụ ma gotere gị. Gwa ha okwu ha kwụsị na akwanyere m ugwu ka nwaanyị nwe ụlọ. Nwa ya nkatọ kwesịrị ịmachi ya onye o kwesịrị ime ịgbapụgasị efere nsị asa. Anụgo, nsogbu adịghị. Ama m ihe m ga-eme. Ozugbo, ama gotere gị shawa. Shawama. M chọrọ shawama. Ozugbo. You know what? Asa pasama bangola adị. Mụkwa na ịchọ ime maka ya. Otu chiri kwuo, ịmana ndị awụ nwanne m. Ka ezi ndị eme. Onye ji n'ụwa ya na mma nwa n'ike m. Ama m. Ha achọghị ịkwanyere m ugwu. Ha ga-akwanyere gị ugwu. Biko, nwee ndidi. Biko, onye ihe ga-eme ka ime. Ndị kwanụ mma ka ha si akpasụ ma bụ ebe. Mana ihe ọzọ m na-echekwa ọ bụrụ na onwe ka esi nwetara m ụlọ ebe ọzọ iji biri ebe ọzọ hapụ anyị ka anyị birikwa n'ebe a n'udo. Ụlọ ọzọ kwa? Ọ na ekwesịghị ibi. Aga m echebere echiche mara m ihe m ga-eme. Mana ya bụ na ha ga-apụ mma m ga-anọ ebe a ọ ga-asụ ha. Maka gịnị kwanụ? Anyị na-ekwesịrị isopụ ọnụ ka anyị makwa ụta isi ebe gbakọ ndụ anyị ọnụ. Mba. Mana mama ejiri arụ. O kwesịrị ka ọ nọ ka a na-elekọta ya.
Brother, one is up na one ebido lozo. One ebido lozo. Ke na mmadụ aga anwụ mento ibu n'ụlọ. Brother, kwa ya kana ntị o. Kwa ya kana ntị. Afọ m na obibi na ọ dabara chacha. Ihe ga-eme na aga m agba mbọ chọrọ n'ebe ọzọ unu ga-ebi. Ọnụgo ebe ga-adị ka unu bi ebe a. Oge n'oge aga m abịa na-elete unu. Ọnụgo biko unu nwee nu ndidi. Unu emene mkpọtụ. Ọnụgo. Nwanne ntị ka m jụọ. Ebe na-ekwu okwu ya, nnoge sanya aga. Mba, mma ga-eso na-aga. Maka ọ na-afọgo na mama echita ahụ. Ka ọ nọrọ ebe a ka m na-eleta ya. Unu na-alụ ọrụ. Unu aga akpọnwụ ya aga hospital ma o nwee ihe na-eme mma. So unu ga-eji nwayọọ ọnụgo. Baa na ime ụlọ, achọghị m mkpọtụ. Biko unu. So maka nwaanyị anyị esi n'ụlọ ahụ, maka nwaanyị a. So brother, anụgo m ihe. Anụgo m. Daalụ na ịgbalịkwa. Dochie ya. Daalụ. Akwụkwọ nke na-agụ erela gị echi na-alụzi m akpọrọ ahụ. Bebe. Biko, ahụbeghị m onye na-ajọ n'ụlọ aka. Ka ebe ha gazi? Na Joseph. O kwekwara m na ịchọzi ka gị na ha bie n'ụlọ. Hapụ gwa chọgoro m ụlọ ọzọ. Ha! M chọtaziri m ụlọ sikwanụ ka ịgwa m. Ihe niile ka m ga-agwa ya. Taa ọ nwunye gị kwesịrị na-agwa m ihe niile. Emego m uche obi gị na ọ nwere ihe ọzọ. Ọ eziokwu na asị m ịchọtara ahụ ụlọ mana otu ị chọtara ị kwesịrị ịgwakwanụ m. Mana chiri iwu nke a pụziri ugbu a ka ezi ihe ga na-asa efere na-azụ ụlọ fichicha ihe niile a ga-eficha eficha sụọ akwa ọrụ a ga-akarịkwa m ahụ ọ dịkwa ka ị ga-akpọta onye ga na-enyere m aka. Nancy, ọ nweghị onye ga-achọta ahụ. Ịma na mma na ebe a aga m achọ ka ị na-elegide mma na-enyesisi ya ọgwụ ya mgbe e kwesịrị inye ya onwe nke ịgboro na kutekwu n'ugbo mana ana m aga njem o nwere kọntaktị pụtara na Abuja ego rinne ma wee go mbute si ego eburu ibu kwara ndị ihu ole ego ị ga-achọ ka mma gbanwee na gị moto? Hey, chọrọ ka gbanwee na moto na-apụta ịfụ ndị ọyị m ya moto nke bụ na ịbata ha njem nwoke ya kesa ya moto ozugbo ozugbo mana anyị ahụchara ya echiche Mana awụ nnọọ gbachi uwe nyere m ụlọ dị nnọọ ka ọkpụkpụ gbadoro m n'ihu nke kasị akwụkwọ ya mma m ihe ga-eme o kwesịrị ya nwụ ka ihe ọnọdụ ndụ mgbe ndị ọgbọ ya nwụchara mana ka otu m ga-etikwa n'ihu nsị ka m pigbuo ya maka na omume ji apịgbu mmadụ ndị mburu ga-anata ụgbọala ọ chọrọ ebutere m nwaanyị anyị ga-ekwe mba nwaanyị a kwesịrị ịnwụ anwụ ọ bụghị ma ndị nke ahụ
idutego m ha n'ọnọdụ ha kwesịrị nọ. A sị gị n'ụlọ ụmụ anatị ihe na-eme nke ọbụla m kwuru ọ nke a ga-eme. Ana m enye ha ezigbo ekpomọkụ, ana m enye dị ha chance at all. Ka m gwa gị emegidego nwanne di m ha sibe ha na-abụ sibe m mana di m na-akwado ime njem ya njem ya nata o yi ebu ezigbo ego nata. A na m eche ka ọ pụọ ka m rụpụgo di mama ya ofu ego. Kachala, ọ ka bụ ihe na-akọwa ka ihe nwanne m ukwu n'eze nụ. Chimo agbala nwaanyị ihe egwu n'ụwa ebe ahụ agwa gị na m achọghị m ihe mpịtọ nne di ya na achọghị m ya achọ ọmụkwa na agwa amụkwa ka esi rụpụ onye nze gị na ọka ma na-eme anya ụra. Never. Only let us come never. Every one. I'll never come to Sarok. See, I'm going to do 1 hour. Nancy. That's what I'm now, Nancy. N'ime ọgwụ. M were ọgwụ ugbu a sị ka m mụrụtụ. M ṅụrụ ọgwụ. O nweghịzi ihe nọ na ya. Ana ọgwụ a juru eju. Nwa m nwoke gotere m ya kwebe o jebe njem. Onye ka m pụtazi ugbu a were mkpọ a na-asị m lee ya. Mama, o nweghị ihe mma gbasara ọgwụ gị. Ana m aṅụ ọgwụ gị amadị m ebe ị na-edosa ya. Eziokwu. Mama, o nweghị ihe mma gbasara ọgwụ. O nweghị mma gbasara ọgwụ.
Kwa ikeri ene. Obu no yimji. Ndikere ko. Kesi kwa kesi. Mama, nsogbu ndị ugbu a bụ na mmadụ na-egote m na dị ọ na na-ebedi m na degote m jegote m ya nna gị nwantịntị ịga iji jegote mama biko irikwa ndị ga-etinyere ụkwụ ego mama hapụ oge na-adịghị anya di m ga-abata bụrụ oge jee ụlọ ọrụ biko jiri ya nwayọ biko mama achọkwa m ka ihe mee gị Nancy. Oh. Onye ekwentị m dosara ebe a. Chineke. Ewo. Ekwentị m dosara ebe onye tụtụkwana ya nọ. Akpọtụ n'ụlọ m, ọ ka akpọtụ na-ada m, ka mara etu ọ dị m. Chineke, nke ndị anwụkwa na obodo a, ka m nabakwa n'ụlọ m ahụhụ, ọ kakwa mma. Chineke. Ekwentị m nọ. Ahụkwa m ekwentị gị. Ịzụ na ifere ekwentị m. Ana m achọ n'ekwentị m, ama m onye wepụrụ ibe m dosara ya. Ka m kpọtụ n'ụwa m, ka m gwa ya etu o si eme ịtọ ha na-eme, ọ na-emesi m ike. Dozi m na etu arụ niile si eme, niile na-enyezi m nsogbu, biko. Mama na ahụ n'ime ekwentị gị, amakwa m o nwere ike ọ bụrụ na ya hapụ ya n'ime ụlọ gị. Jiri nke gị kpọọ nwa m, biko. Nke gị kpọtụrụ m ya, biko. Ihe m ji akpọ emeki kọlụ onwezi nke fọrọ kredit na-adịghịzi. Mana tupu kredit m agwachọpụkwa m ịkpọ di ma si na fon ya gbanye agbanye. Ngwa, ọnụnụ ụmụ m. Ọnụ dọkịta ka ọ bịa bụrụ m ọka mụ na gị gaa nụ ka aga nke dọkịta m otu n'otu onye nụ. Mama, o nwere mgbe m chọbụ ka m kpọọ dọkịta ka ọ bịa lee gị, mana ha si na o mere njem ọ ga-abata n'ọnwa ọzọ. Mana ọ bụ na eji m ego aka m akpọ gị jebe ụlọ ọgwụ. Mama, ị ga-anwụkwa. Mba mama, di m ga ha abata ka ọ bịa kpọje ụlọ ọgwụ.
Anyị nwere ike anyị mana ọ nwụnarị anyị. Ị ga-akabara ka ifu na ijide onwe gị jidesie n'ike anyị anwaghị ike anyị onwe ozi ihe ọzọ anyị ga-eme na-abụrụ ikwuba okwu mọchụarị kpọgokwu m di gị ka mma ma ngwa otu ihe si wee dị mana ọ daga ọ dị ka ekwentị ya mere mmebi amarụ m so na ị ga-akaba arụ ka iji jide onwe gị jidesie onwe gị ike n'ihe mee na-emego ịnụgo imeela mma okwu dị m n'ekwentị mana ọ daga mma fon ya nyere anụ biko dọkịta uche tinye ya na mọchụarị ihe tinye ya na mọchụarị kacha mma mọchụarị kacha ibe ya mma ịma na ọrụ ezigbo nne dị nne dị kacha nne dị niile mma ahụkwana m ya n'anya mana o wutekwa m na oso taa mee biko ị ga ama akwụkwọ nsọ m nsogbu adịrọ ọrụ anyị otego mmemme ọrụ anyị ga-akụzi nwunye ịgara ihe anyị ga-eme maka ya ma jidesie onwe gị ike jidesie onwe gị ike ka m bata onye ka m ga-akpọ gwagwa kwa n'ihu m kwere gị onwe ka m mezubere ma kwesịrị ka iche tupu m bata ka n'ebe onye ka m ga-akpọ mama Oge begidekwana akwa abụọ n'ihu. Anụgo m ekwu. Ama m na ihe ebutekarị, o wutekwara m ọnwụ. Isi ụta n'ebe ka ihe chọzi ka mma, ọnwụ nọ naanị gị ka m ebido na-ebutekwa m. Maazị nnukwu ọnwụ n'aka ya.
dịkwana aha betere m ga-abụ Nke ya eme ya nwanne ji ọndọ yi mmiri akwa gị ebe a chọrọ ga masị na di m si ọ ga-enye m nwanne ji biko nyemego m mbịọrọ gị onwe ego m ji kịta ka m gaa ọrụ menye gị nwanne ji onye nwanne ji ana m eche nwanne ji biko nyegodi m ya ugbu a onye mgbe bịa n'oge ego gị na-asị m ji onwe mgbe na-eji ego gị na-eji na-eme gị ama m ihe ohe ka m onye hụ ebe agbagbo ụlọ ibi ya oche n'onwe ihe iji chichi onwe nke nọ ya biko nyemego m mbịọrọ gị m wepụta ego achọ dị m onwe ebe na-aga onwe ebe na-aga onwe ebe na-aga kemgbe ka ọrụ ya nọtara gịnị msị gị na-emebi na ekwe na ememekwa gị gbara na-aga ọrụ iwe ekwensu gụnwa wee kwensu gbara onwe gị ọsọ biko nye m ihe Nancy onwe gị ebe na-aga n'ọrụ Nancy gbara ekwensu ọsọ gụnwa wee kwensu gbara onwe gị ọsọ nye m ihe si gị nye m biru ya chisi achọrọ m ịṅụ mmanya biko gwa m ihe iji wee kpọọ m n'ekwentị maka ine ya ifu na ọ dị m ọsịsọ Baby, ama m iwe na-ewe gị agbasigo m gị iwe mana biko achọpụta gị gbaghara m ejighịgo m ije n'ọlụlụ nwaanyị m lụrụ na-akpasu m iwe na-enye m nsogbu nwaanyị wee kwee nsu Jezebel n'onwe ya Alice biko achọrọ m ịnụ achọrọ m ka mụ na gị bie ka nwoke na nwaanyị ka nwunye na di biko isi gịnị ị chọrọ ịlụ onye mụnwa bụ Alice ya ị na-esere m anya ndị gị mma ịbụ nwaanyị nke abụọ Ngotin kịta ka ị ma na nwunye ị na-anụ bụ ekwensu na kịta ka ị ma na nwunye ị na-anụ bụ ajọ mmadụ agwakwa gị tapụ gị izizi n'ikpeazụ ị ga-akpọ m n'ekwentị biko ihe ị na-akọ ọkụ ị na-anụ ya kpọtụkwana m ọzọ gị na nwaanyị Alice ị ga-ahapụ m otu a ka ọ si n'ezigbo gị nwoke etekwala otela ama m niile wesara m iwe na-abịa ma olele nne gị biko iwe wela gị biko ịma na otu azụmahịa dị ishiri from China ị gaa Malaysia ịlọta Nigeria just ibusa ngwaahịa ọ na-adị njem a na-adị mfe ya mere m ji si nka m batara ka m were obere ohere a bịara gị mgbe ahụ ama m na mbụ ọ na-adị mfe mgbe ọbụla onye hụrụ n'anya hapụrụ otu a ama m otu gị na nne gị si dị nso mana biko achọrọ m ka ị jiri nwayọọ ọ ihe mere m ji si ka m were ohere a wee bịara gị mgbe ahụ ka m wee gwa gị na iri uju anyị nọ ọ bụ sọsọ gị nne anyị na gị na gosi m ajụgoro gị kedu ka akwamozu a si gaa ihe niile gara nke ọma ile nna nwunye m mana ọ nwere ihe na-agbafu m obi mgbafu obi kwa nke a hụrụzie gịnị alụrụ m nwaanyị ịma Nancy wee kwe nsu kemgbe m lụtara Nancy ọ na-enye m nsogbu isi ọwụwa ịma na ezinụlọ ụmụnne m onwe nke mụ na ha bizi hapụsigo amaghịzi m ga-eme ya bụ na Nancy amụtara gị nwa ịmụ nwa ọ tụwala ime ụfọdụ ịmụ nwa ahụ kacha ya mkpa bụ iri nri iso uwe ịgba moto Nancy awụrụ ya ị hụrụ na alụmdi na nwunye ihe kachasị mkpa nke mbụ bụ na nwoke na nwaanyị ga-abụ ezigbote nwaanyị ihe ọbụla na-eme nwaanyị nwoke amara
ewela na-eme nwoke nwa ya mara. Nke abụọ, okoro wee mụta ụmụ wee zụlite ụmụ ahụ ka ha eto ewee letu na abụọ na nka. Ya bụ na nwaanyị wedị nwa ọ mụtara. Kedozi isi alụmdi na nwunye ọgwụ na ihe ọbụla na-anọgụ na ihe ndị m kwuru ugbu a, nke a pụọla na alụmdi na nwunye, ọnụzikwa na alụmdi. Ị ga-ama ihe ga-eme ha. Oge ka dị, ohere ka dị. Ị ga-ama ihe ga-eme ha. Tupu m echefuo, oge ụfọdụ ihe ndị m nwetara gị ma mgbe m nọ na-alọta from China. Ị batara m n'uche mmanya na-anwụ mgbe ị nọ na Russia. Kedu aha mmanya ahụ ọzọ? Good. Ewetara m gị like 3 cartons. Ama m ị ga-anwụchafu nke ahụ tupu afọ agwụ. Isi ije anyị bụ ihe gbasara nkiriji ụlọ akwụkwọ anyị. Ma na oge ikwesịrị ịkwụ ya wee go agago. Anyị akpatara ndị isi ụlọ akwụkwọ anyị ga-esite anyị ga-abịa gwa gị na ha na-enye gị ofu ọnwa ka ịgba mbọ kpụpụta anya mbọ ma ọ bụ na mmehie ụlọ ga na-akwa anyị ga-ewere ya. Biko nwanne m nwoke, ama m na ọghọta ha ka si dị ya n'akwụkwọ, mana ihe siri ike ugbu a onye ọbụla mana ihe siri ike. Biko unu ga-enyere m aka unu ruo n'ụlọ ọrụ. Ọ na-agwa ndị bank sụkọ ha nwụkworo m ndidi ihe ruru ọnwa 3 ma ọ bụ ọnwa 5 tupu ọnwa 6 na m ga-abịa kwụọ ya. Na ikwu ị na-anya ga-afụ na ọbụkwa na anyị nwanwe n'ọbụ Bank of Africa. Anyị bụ ndị ozi na ndị ozi a zitere anyị ka anyị bịa zie gị ka ị gbaa mbọ fụ na ịkwụrụ ụgwọ mgbe a sị gị kwụọ ụgwọ. Ọ bụ na ọ bụrụ ya ụlọ abụgo nke anyị ka isi wee dee n'akwụkwọ wee saịnara anyị ka anyị si ka anyị bịa zie gị ozi eziri anwụrụ ọkụ orugo n'igwe aka. Ọgwa na-ayọ ka m na-ayọ ụnụ na akwụkwọ na mmadụ dabara ndị Naijiria onwe ka iji ịma mmadụ nwe ka esi mee ya ka gbachukwu ya ogoro ọnwa 2 ma ọnwa 3 ka jụta na ego biko onye zikwa ụnụ mere mgbe ọ na-agara ụlọ. Mana ka o si ya sị na osisi ha ọ na-akụ mmadụ ị ga-akawa ma nweta mgbọga imejupụta kwụọ ya ụgwọ oge ahụ enyere gị. Na-asị na eme ngwa ngwa emeghara ọdachi. Na ikwu anyị abịa ka anyị naba anyị arụsịrị ọrụ anyị. Alice, nke iri gị dị otu a ka ihe Godson, ewekwana iwe ka m si wee kpọpụta gị. Nọ nsogbu bụ ihe na-ebugharị m. Nnukwu nsogbu dakwasara mụ na nna m. Nnekwana ndị mmanya onwe onye m ga-agakwuru ka o nyere m aka. Nwụkwa n'ebe m ga-esi wee gboo onye bụ mkpa, ya ka m ji sị ka m bịakwute gị. Ke ndụrụ nsogbu a? Nna m na-je ndị bank 2 million naira. Ha sịkwana bụ na ya kwụ onye bụ ụgwọ oge ha gwara nna m na ha ga-ewere ụlọ anyị. Ha wekwa n'ụlọ akịta nwee ezi ebe mụ na nna m ga-ebi. Aka m ji sị ka m bịakwute gị ma anyị ga-enyere anyị aka. Ọ bụrụ ịgbazite anyị ya bụ ego ka anyị wezi nwayọọ na-akwụ. Biko. Anọ m ihe niile i kwuru. Mana ego ị na-ekwu okwu ya ọ buru ibu mana ọ karịrị m. Icheta okwu niile na-agwa gị gbasara ọlụlụ mụ na gị. Ya bụ na ikwete aga m akwụ ụgwọ ahụ. Godson,
Ndị ọ bụrụ na m ekwetere na m aha n'oge, ịma nyere m aka? Aga m enyere gị aka. Achọrọ gị kwete na ị ga-alụ ụzọ ụgwọ a. Gọọsị na gị na-ekwu otu a. Gọọsị. Ọ gịnị ka iji echegburu onwe gị? Ọ maka ụgwọ ndị bankị anyị ji? Ndị bankị na-afụ anyị ụlọ anọ. Gịnị ka anyị ga-eme? Ebee ka anyị ga-ebu ngwongwo anyị? Eziokwu, mana papa, o nwere nwokorobịa chọrọ ịlụ m. Nkọwatakwara nye ya ihe anyị na-agabiga. Ọ sị na ọ bụrụ na ị ga-ekwete na ọ ga-akwụ ya bụ ụgwọ. Nwata nwoke si na a ga-akwụ ya ụgwọ. Maka ego ole a na-ekwu maka ọchọ ma ọ ego bankị ego m. Ahụ m n'anya. Ọ sị wee n'anya ya kwụọ n'ụgwọ. Gịnị ka anyị na-eche? Ya kwụọ n'ụgwọ. Ya kwụcha ụgwọ ya ji bankị ya hapụsị ịkwụ ụgwọ nwaanyị. Mba m papa, onye a na-ekwu okwu abụkwa ọgọ gị nwoke. Ọ karịrị okwu o kwetere. Nye mere bụ na nga-abụ enyi kwetere. Ụgwọ ya na-ekwetago m ihe ọ bụla ọzọ ka tinye aka n'akwụkwọ etinye aka n'akwụkwọ. Mana ka m jụkwa ọwụ ya kwupụta anyị ụgwọ a ma ọ jidezie ya ụgwọ ka ọ bụ anyị were gawa. Papa, ihe a na-ekwuka n'okwu ya bụ ọgọ gị nwoke. Ọgọ gị nwoke. Onye dị ka emecha akwụkwọ ụgwọ. Pụtara ya ka m hụ na ya ga-eji agreement. Você tivesse nervoso, que aí é para mim. Sa, Dikeh will sa. Agwọ gị si abịazi n'ebe ọzọ. Guzosa ka m kọrọ gị. Gịnị ka na-akọrọ m? Ọkwa gwa mọrọ nwa m obi si na-ede alụkwa ya. Ọ fọrọ obere ka ọ nwụọ. Kekwa ihe bịaba ime ọzọ. Sibe m pụọ. Sibe m pụọ ugbu a. Onye? Onye bụ onye na-agwa gị maka. Onye wetara ego eji wee kwụ ụgwọ iji. Eche m isi na Gọch na-alụgo nwaanyị. Papa, ọ lụgo nwaanyị. Sa, obizi, alụrụ m Jezebel. Ekwensu na nwaanyị. Nsogbu taa, nsogbu echi. Ọ rapụgo gbakọrọ onye ọzọ. Onye mere m jiri bịa sa. Papa ya na nwunye birozi. Ọ dị mma. Ọ na-agba m obi mma na nwaanyị nke Izrel. N'eziokwu, nwoke lụrụ nwaanyị ya laa, ya ga na-enyo ya enyo. Mana ebe ijiri ọnụ okwu na nwaanyị alaalụ Shọbanọ, ebe ụnụ na-awa ekpebikwere m ga-alụ gị na ọ bụghị m ga-asị mba maka na enweghị onye mụrụ nwa lụọkwa ya. Ọ ya mụọ nwa onye ọzọ abịa lụrụ. Mana ihe na-ekwu ka eme ihe dị ka esi eme n'ebe isi nwaanyị anọ ọzọ. Ọ bụghị m ga-asị ụnụ alụ, ụnụ ga-alụ, ụnụ ga-ebi n'udo.
ọ na onwe ndị m ga-eri tupu m pụọ. Otu ike nji esi ya dị. Ekwa. Ebe na-aṅụ ọrụ ego n'ọgwụ biskit bụ. Biskit? Mụa, nsogbu adịrọ. Tupu m chizọ, a sị ka m gwakwa gị, ana m akpọbata nwaanyị nke ịbụọ n'ụlọ a. Ana nweghị gị. Oge. A sị ka m gwa gị, ọ dịkwa ime. Gossip! Na ọ dị ime? Igwe ike gbawata nwa ọzọ n'ụlọ ya, nwe nwaanyị anwa. Ị na-agbata ịnwa anwa kpọbata nwa ọzọ n'ụlọ, ma egbuo gị gbuo ma ya kpa nwaanyị anwa. Yes. Ị ga-eme gị? Ọ bata gị abata. Chekwa aka Igbu ya niile nọ n'ezi. Ọ ga-abata. O nweghị ị ga-eme. O ji nwa m. Ịnụ gị? Ke wole na-aga o. Rere chere na-aga. Ị na-akpọbata onye. Ị na-akpọbata onye. Onwe nwaanyị na ịkpọbata nwaanyị na mgbe ya kwa onwe nye na-efe eziokwu. So ọ bụrụ na ị na-ahụ ọzọ n'ezi. Kẹ́mi yọ ọkọ̀ tẹ̀wọ̀n yìí wọ́n tẹ̀wọ̀n ní gbùrùmẹ̀wò kẹ́ni kò àtàwọn ọ̀sán lọ́la. Gọ́sì wọ́n tẹ̀wọ̀n ní gbùrùmẹ̀wò. Wọ́n tẹ̀wọ̀n ní gbùrùmẹ̀wò kẹ́ni kò àtàwọn ọ̀sán lọ́la. Ìwé mi kí wẹ̀ ká o. Mú àwùrẹ́ mú ewu ẹ̀kọ́ èso. Mú ewu ẹ̀kọ́ èso. Mú náà wù wà pé ní òbí kẹ́ni kò àtàwọn ọ̀sán kí sì náà wù ẹ̀kọ́ èso. Iwe ekwensu. Mú àwù ẹ̀kọ́ èso. Mú àwù ẹ̀kọ́ èso. Ama àwọn ẹni machara gị kehị gị. Nancy. Gọ́sì. Mú ewu ẹ̀kọ́ èso. Mụ na agụgba kwenye ekwesị gụ agaghị akọ nwaanyị ọzọ n'ime ebe ị nwere nwaanyị. Jezibel, fọrọ m ụzọ. Onye bụ Jezibel? Ekwesị dị ka gị. Obi takpọrọ gị mmiri. Ị na-aga kpata nwaanyị ọzọ n'ụlọ, ọ dị ime. Mmeju aka supu ya nwa n'afọ. Nwanụ ya nwa. Nancy. Gossip. Ndị ka Nancy na-esi ihe akụnụzi ihe ọzọ. Ọ tụrụkwa m ihe nke ọ panye m n'ebe a atakasị ọnụ m nke esikwa ndị nwe nọọsụ nke oje site ka m dị. Meji aka m achọghị abịa na nsị bịa chalụ. Ị na-eme m ozugbo n'ụlọ gị. Ndị mmeji rie nri na-agụ m. Madam Nancy. Yes. Quem não falou sua? Nem eu. Deixa eu ver Jesus. E mobi. Obi a droga no meu tu foi. Não, tá assim nem algo. A mãe bem nem só de não canasana. O anachi ugidele no de não canasana nem. Nossa, o Igbo. Aquele bonito obi ali, mas isso o ator Igbo. O passa que disse é de bico né. Há uma cada bem muito ninja ali. Quem isso o Igbo? Não agora não Jesus. Não continua. Tá bom, eu tenho. Ainda. Ma na-enwe onye ọzọ nke eziokwu bụ na di m si na ọ chọrọ nwaanyị ọzọ ama m ka m si eme ha etinyere na ka ebe si n'ụkwa nka amamihe bụ iwe ya
ajụrụ m ya omume ime ya ọ sị na m anaghị enye ya udo obi na m na-enye ya nsogbu na mgbe ọbụla na ọ na-enwe obi ọjọọ ana m enye nsogbu gị na enye nsogbu ọkwa m onye nsogbu ama m ebutere ha ebutere ya ndị aka ji were ibutere ka nkịta ha nyụsị anya onye bụ ihe chere uche mba hapụkwa nke a bụ okwu ụmụ nwoke ama m na mgbe ụfọdụ ụmụ nwoke na-adị ekwu ụfọdụ ihe ka nwee ike eme ka nwaanyị gbanwee ụfọdụ ihe ndị ọ na-adị emegasị mana nke a mba nke a o kwuru ya ọ na-ekwu ya kwamgbe abalị ga na-akpọ kwamgbe ofu ihe a ma ọ chọrọ ịnụ nwaanyị na oge na-adịghị anya ọ ga-akpọbata nwaanyị ọfụ ụgwọ gị ghọta ihe nna ahụ gị ji eti nga ọ na-eme na-achị ọchị na-ahụta ihe na-atọ m ọchị ihe ọkpọrọ ụmụ ihe ndị aka m fụzi mbịa mgba iwe na-ewe m ị na-ajụ nke ihe na-eme gị kịta ịfụgbabụ ihe dị n'ime ihe nwaanyị si ewe ike dị ndị ọkpọpụta nwaanyị igote ụmụ gị ka ndị na-enyi na nke ịra nne nke ihe erughị otu a ọ dịkwa mma ụdọ dịkwa arụ ihe onye si ka nwa gị ha dị n'ime mba o doro gị anya na ịdị ime ịdị ime oh baby ịdị ime yes adị m ime ịdị sọ bịa mechie ọnụ gị tupu izizi abịa ya ọ gwara gị na ama akpata nwunye ọ bịago nye ọnọkwa ụlọ aghọta baby nwa ha isi gba nwunye dị n'ụlọ a paa isi ka ya siga m n'azụ echeka mama ihe dum na-eme akpọrọ m okwu a si ka m rịọ ọnụ ma ọ nwere onye m mejọrọ n'ime nụ si na biko gbaghara m ka obi nụ dajụọ nke kacha nke bụ na achọrọ m ka anyị bie ka di na nwunye achọrọ m ka udo na anwụli chịa anyị kacha nke gụnwa agbarago m onwekwa onye m bụrụ ihe ọjọọ n'obi ihe m chọrọ ka anyị bie n'udo na ọnwụ n'ezinụlọ obi dị m ụtọ ka esi wee kpọnya bụ okwu ikwukwa anyị dị mma ana m ekwekwana nkwa na aga m asọpụrụ ya dịka nwaanyị izizi ana m ekwekwana nkwa na anyị ga-ebi n'udo n'ịhụnanya ọ na-emeela ama m na unu ga-eme ka anyị nwee anwụlị n'ụlọ n'ezinụlọ anyị Alice biko ga-ebute otu bọtụlụ wine ka anyị nwee
Onye ego ọ sị m wee ga gote ihe si eri ka ọzọ. Bịa gote gịnị? Ọgụ akọsisi eri ka ọmụ akọsisi eri. Alice anwakwala m n'ụlọ ahụ. Ọkwa ịhụrụ ụtọ isi buru ozu onwe gị batịba biko nọrọ onwe gị ka m nọrọ onwe m. Keke ego nye m ji seri iburu ya na-agwara na-agbaja ahịa. Ị na-esi ka onye? Ị na-ajụ na na-esi ka onye? Ego di m debere si m were gaa gotere ihe sie ka ị na-ajụ na na-esi ka onye? Ka ọ dị ajụ dị ya ha. Lekwana Alice. Di gị wụ onye? Ọ wụ di gị? Ọ dị m ka ọ bụ. Ọ wụ di gị? Biko Nancy, ike adọrọ m, ike okwu adọrọ m. Ị na-anụ ya? Ike okwu adọrọ m, ahịa ka m na-aga. Ị na-aga ahịa? Ị kwesịrị ịnọ n'ụlọ. Ịbịa ịchọ ịbịa. Ị na-ajụ na ekwesị nọ n'ime ụlọ. Sọrọ m ụzọ. Ị nwa kwesịrị ịjụ onwe gị ajụjụ a na ị kwesịrị ibi n'ụlọ. Nancy, ichezogo na ebe a bụrụ ebe gị. Ị gara n'azụ ọyị gị nwaanyị gaa were die. Ị ka nwee ọnụ okwu. Ị ma na ị kwesịrị izobe ihu gị na nsị. Gụnwa ihe nọ na-eme gị. Ihe nọ na-eme gị nwoke hapụchara ị ga lụọ nwaanyị ọzọ. Mana ọ bịara gị bịa ya soro okwu ya bata. Ihe ekwesịrị ime gị na nkịta richara nsị. Nyechara nsị bịakwa na nsị ọ nyụrụ bịakwa na-eri ya bụ nsị. Abịago bụ na m abịago ihe ị ga-eme na nsị. Ahụ ize n'ime na onwe nọ m n'afọ. Onwe ihe nwere n'afọ. Aha ole ka ị nụrụ? Ọkụ ihe ọgụ n'ihe mere onwe ugbu a. Ihe tiri onwe n'ime. Ụnụ nwa ọwụwụ ntakịrị, a na-agwa ụnụ kwuo na achọghị ịma. Oge niile m na-agwa gị hapụ Godson. N'isi m mba, ahụrụ m ya n'anya. Ọkwa ihe na-agwa m. Mmadụ lee ya, ekpe ịhụnanya na ebe o bidoro. Papa, ọnọdụ anyị nọ mere m ji wee tọrọ gị asị na Godson na nwunye nke bụ ebiro. Ọnụ m ka m ga-esi na-ene gị na-agbada maka ụgwọ iji. Ka m ji wepụ anyị n'ọnọdụ a. Mana papa ike agwụkwọ. Ike agwụkwọ mama m eke. Ọ nwere nna, ọ ihe a na-ekwu. Ọ ga-abịa tụọ ụdị asị ahụ ka ihe ịchọ ka mme. Ugbu a, okpukpe pụtụ. Ama m na ejikwu m ụgwọ mgbe ahụ. Ya bụ ụgwọ na-eri m nri na ha mana ọ bụrụ ihe akpata ka eji tinye ndịgo n'ụdị ntaramahụhụ dị otu a. Ọ gwara anyị agwa mgbe ahụ na alụmdi na nwaanyị abụghị ihe ka elere ka alaghachi. Ịbanyego ụlọ ịbanye ya ha elezie anya onye ị ga-eme bụ ọ ndidi ka ị ga-enwe na-edie na-ayọkwara Chukwu ka ọ nyere gị aka metụ nwunye dị gị aka n'obi ka o nwee mgbanwe. Onye ga-enye gị agbamume bụ na Godson n'onwe ya adakwa gị ajọ agwa n'ụdị ahụ kama na ọ bụ nwunye nke isi. Ọ ndidi ka ị ga-eji wee na-eso maka na ị gaghị na-egbu onwe ị gakwana gị ịbanye ọgụ ma ọ lụso ya ọgụ ka aha enweghị ihe ọ ga-esi mkpụrụ ọ ga-amịta. Ọ bụ na-enwe ndidi na-edi na-ayọkwara Chukwu ka o metụ ya aka n'obi. Ama m na oge na-adịghị anya ihe bịara abịa ga-ala nye nwe mbido ga-eme njedebe ebe di gị nọkwa n'ebe ahụ na ụmụ ihe ọ ga-eme ma oge nke ka nke bụ na onye kere ụwa ga-abịa zara ebere. Ya na-akwado ngwa otu anyị si gwa m usoro mechaa ihe nka onye ọbụla niile nọ n'ụlọ m na-atụsa m egwu nke ka nke nne di m nsota eche m ọchị n'anya mgbe oche na ọ chịrị anwụ ọ na-emelite ọ dịcha ka m ji ọgwụ ịmakwa nke kasị nke di m ọ pụtakịta ọjọọ m nne ihe azụ mmanụ nne ihe eme ka kịta ga na-afụlọ ntutu wedin ring ka ezikwa kịta ga na-ewepụta aka sị anụrụ m di n'eziokwu ịghọta adịghị a na-agwa gị nne ime ka alụ m n'alụ m aka isi na ihe a na mana emetọrọ m ya ka m bugodo ụzọ jụọ kezi
maka onye nwanne di gị si na ya abụọ. Nne m, o so na ihe mere isi gị bịa. Ma ihe abụghị ihe m ga-agwa gị n'ekwentị. Ngwa gị ihe ọ ga-eju gị anya. Mgbe dị mpụta. Alice. Ali gịnị? Alice nke mụ na gị. Ịbanye kwa. Onye banye. Mmakwana mma m na kemgbe mụ na di m na ọ ka na-esi n'azụ aga n'ahụ nwa. Nwa nwatakịrị, ọ gwara m na ọ na-ejiri kpata na onye nwa. Sị ya nsogbu adịghị ka m nọrọ n'uche. Emepe ụzọ onye m hụrụ Alice. Taka m lele ya. Si gị na nwa enwedịghị ihe n'ihu. Onye hapụrụ gị gaa lụọ nwaanyị ọzọ. Igwekwa soro ya. Ana-agbabatanụ. Di m nọrọ, ya nwa nọrọ, na-ele ha. Di m bido na biko na ọ chọrọ ịrị anyị abụọ. Onye ọbụla o mejọrọ gbaghara ya. Mụnwa, weta ọbụla o si mejọ mgbaghara ya. Alice, weta ọbụla o si mejọ ya gbaghara ya. Na-ele ha. Ka ihe kwụsị. Osi ọnụ m si ya na agbaghara na ya nke ndochi anụ ịtụwara ntị. mana nke bụ eziokwu na m ka na-echekọta ihe m ga-eme ya na Alice. Kwe nwa mmadụ abụọ ụlọ a ga-adịrị nwa ọkụ kacha nke ka na-agwa Alice ụlọ a ga-adịrị ya ọkụ. Ị na-eche ihe ị ga-eme ha. Mmechi ihe ga-eme ya obi akpa ya chiwa agbaala be. Ị niile ịgwa m nke ahụ bịa nwere arụ mma atụnyere gị hapụ ihe iche ya onye bụ Alice. Alice ofe nkupu onye biko bịa. Ịmana gwa m nke pụrụ ga-alụ ka ezinụ ọhịa ka ị nidi ime sensi nnọọ nke ahụ ebie. Juliet. Keke mere. Ọ dị mma. Arụkwa. Biko o wee ịchọtụ ka mere. Kedu ọgwụ ị nwere ike inye nwaanyị dị ime ka nwa ya na-afọ pụọ? Ese gịnị? A na-emekwa ihe dị ule a n'ụlọ ọgwụ a. Sọsọ dọkịta anyị na ebe a na-edozi ụdị ọgwụ ahụ ọ na-ekwede ka anyị gaa ebe ahụ. Biko onye kpasu ezigbo iwe nchọ iji emenyụọ ya anya. Biko nyere m aka. Ama m ihe m ga-emere gị. M ga-achọrọ gị ego. Ị ga-enyere m ihe dị ka 50,000. Juliet, 50,000. Ọ bụkazi nọ. Nyezie m 20. 20? Kwazi wete. Nwa mechi.
Ife niile na-aga ọfụma NNEDI nsogbu adịrọ mana achọpụtara m na ihe mere ya dị ka ọma ka mma mana nsogbu adịrọ efu n'ime ọfịs Mr. Godson, dịka m si wee gwa gị na m enenechago nwunye gị mana m chọpụtara na o nwere ọgwụ etinyere ya na mmanya ọṅụ. Ọgwụ? Kedu ọgwụ? Nke a bụrụ nsogbu. Ihe dịgoro nkịta bụ na anyị agba mbọ fụ na na-enetara ya anya ka anyị nwee ike zọpụta nwunye gị na nwa o bu n'afọ. Mana chekwa ka m jụọ onwe onye gị na ya na-enwe nsogbu, onye gị na ya nwere okwu ya achọ igbube nwa gị ma nwunye gị. Maka dọkịta, o nwere onye gị na ya na-enwe nsogbu nwa. Maka ọgwụ a siri ike o. E tinyere ya na mmanya ma nri oli, o siri ike. Kiri ka ahụ ya dị dọkịta? Ọ ka na-emesi ike mana nwa pụrụ. Nwa pụrụ? Alaeze Chukwu, ịmakwana mgbe m nọrọ ya echekwa m ma ibe na-eme ya. Makwa dọkịta biko tinye ka dịka ka ahụ dị ya n'ahụ. Nancy, ị chere mma m? Ọ bụ mma gị ga-ahụ. Iwe ekwensu mma ọkwa gwara gwara. Iwe ekwensu Jezebel, ị chọrọ igbu nwa m. Aka agbarala gị. Ị chọrọ igbu nwa m, gbukwa nwunye nwa m, ọma ngakwa. Uche na ọ ya ọma rụrụ ọrụ. Nna m na-ekwe nwa na-arụrụ gị ọrụ nyere anyị aka otu enyi nwa m na n'ime gị na. Kedu ọgwụ ị nwere ike inye nwaanyị dị ime ka nwa ya n'afọ pụọ? Isi gịnị? A na-emekwu ihe dị ure a n'ụlọ ọgwụ. Sọsọ dọkịta anyị ma ebe a na-edozi ụdị ọgwụ ahụ, ọ na-ekwe dị ka anyị gaa ebe ahụ. Biko, onye kpasu m ezigbo iwe, nchọ iji emenye ọya anya. Biko, nyere m aka. Ama m ihe ga-emere gị ego. M ga-achọrọ gị ego. Ị ga-enyere m ihe dị ka 50,000. Juliet, 50,000. Ọ bụkazi na Nyezie m 20. 20. Kwaje wute.
obere n'ime nri ọ bụrụ na mmanya na-aṅụ aṅụ ya ka onye ya obere Amaka. Kedu ihe enyi nwaanyị asị ebe a pụọ? Kedu ihe inye die? Mụ aghọtakwa ihe ị na-ekwu. Keke na-asa na ịghọtara ife nna akọ. Amaju kedu ihe inye na-asị na ịghọtara ife nna akọ. Inyere nwaanyị ya ihe ugbu a. Ya egwere ebe ị na-edofe ego tinye n'ekwentị nke ya eji etinyere gị ego nke gị. So ihe nna dụgo gwa kedu ihe inyere ya? Ọ mmadụ agaghị abịa n'ụlọ jụọ ajụjụ ọgwụ iyi ọgwụ ọ chọrọ. N'anya ka gwazie ndụ aga m adịgwa ndị isi unu gwa dọkịta na ahụrụ m gị na nwaanyị a iche na ọmaghị ya nwaanyị na-ekwu okwu amaghị ya afọ ana m ajụ gọ na-asị chaa ya n'ụzọ na-erekwa na-emere ka nwa nekwa nwa na-arụrụ gị ọrụ ya ga ahụ otu elu nwa m na n'ime na ekwu ebe Juliet! Guma! Kesi hubira! Mary Amaka, Maria Dinso. Guma! Hey! Polia! Polo wan chakuba! Polo no hana ba fuwa bito. Aya. Dini? No! Maria. Polia. No! No! Akande funye wa. Ana charadi. Ko kande